As you all know, no one will challenge I now. Mathias Ezeaku go. Mathias is challenge 50 million. No one will only go see anybody. Dalungwolo mo onye police. Chineke Halo na crusade emene Enugu. Along the line, omezie onye God Halo anywhere. I called Mathias on phone and I accepted the challenge. Even the way I accept the challenge, let us put it to rest. Along the line, and all that, we are considering, in fact, we are considering the last minute, and I agree with the Canon Takano. Then we will go for Anidons. Because Nanyangwa Kukenye Jepak, so the last minute I could na Kanunta Kano fail, then we will go for Anidons. Mwa kweta sinye Anidons of the money. Now, a buchen jigari kwazie as usual. Mathias kwazie also. Kedifo na agbala also. Ni wuri ni unu onye ya akpota wo onye police na onye dalungwolo from birth. We jue we sie owo na miracle ahụ kwasi miracle. Okwo Jesus esere na paracetamol na akio onye na Jesus aya akio nwuda ahụ ọkụ. Onwere onye ji ahụ ọkụ wee pụta ụwa. Na Jesus aya gwonide isi ọwụwa. Onwere onye bụ isi ọwụwa wee pụta ụwa. Na Jesus aya gwonide afọ ọlụlụ. Onwere onye bụ afọ ọlụlụ wee pụta ụwa. I explained to him that we need to leave it open. Yes, there are so many things in need the people to adaya agije. For example, onwendo polio, melufa, no paha mere hafa bazi agije. Onwendo fever, rialo hamwe hapelumpe eba, melu ha gwosara na nata. Fada agije and ụfọdụ n'ime ha parents ha ebugarisha na ha ikekwala ọtọgwụ ha agasazie eba. Majority of these people now weala. In fact, more than 70% of to 80% of people adagi jeta ema police today. Every wepotowa. Ụfọdụ n'ime ha o nwere ike onwe condition anya sugar, nwere ike gbuo nya hisi. And all manner of things. Most of those things are artificial. And moreover, ebebele na ada alụmọlụ more instantly self if more ife melu mmadụ eme or ife dibịa nke ụwa gwọcha na alụ ọnị ha Chineke wee gosi n'ọnya wikekike. Mathias gbakwazi ọsọ nsi okay, we can actually leave it so non dey busy condition a wee pụta ụwa. Mana ni ya accept godu na Jesus ikwuru na ọha agwọkọ nwa na ahụ ọkụ. No ya gwoni onye amụrụ ọha aga ije mecha gadebe ije na Jesus ya do capable of imekwu onye ahụ gaba ije ọzọ. Na onye amụrụ ekpughị isi mecha okpu isi na Jesus ya do capable of a revive kwa anya ya ahụ. Ọfọwapụ ụzọ ọzọ. That you will first of all accept godu because na isi na mmadụ do completely useless. Ana agwakwaro mana onye a yemife do otu a ese ya accept godu na onye a na yemeni nke a n'ozi nke a ife oye menwu. Mathias wee gbawa ọsọ as we speak now. Wee jụọ na ajụjụ wee sị ka njụọ na ụmụnne m ụmụ Jesus Christ ya a na-enyezi condition. Ọwụkwa Jesus Christ ya asịrị na no do use less na o nwere ife oye menwu. Na even paracetamol na oya enyenwu ya na even owu isi na even ahụ ọkụ na oya ahịrị na onweghị ife capable of ime. Njezie na comment section ebe post video fu ndị na-ekwu na njere ịkpọta ndị nwere stroke. So ikwetaziri kịta na Jesus Christ ya gwa onye nwe partial stroke. Ọ wụrụ na ikwetalụ na Jesus Christ ya gwa onye nwe partial stroke. Onye ahụ n'ọwụ a miracle working God. Onye ahụ n'onwe power. Because I don't actually or really understand the basis of that argument. You say that this man cannot do anything. And then go if the man in condition to what he can do. You will first of all accept that this man can do something, but
It clarify given. Now we have already made arrangement. We have already made arrangement. Even those people with that condition from birth. But I will not allow him to exclude some because he did not exclude anything when he came out to tell people that Jesus Christ enweghị for ye memu na oya aki onwudo owisi na oya aki onwudo ahụọkụ onye enu isi na oya aki onwudo owisi mmadụ ejighị owisi amụ mmadụ ahụọkụ ejighị ahụọkụ amụ mmadụ ka ị na-achọsi ka egwu anyị na onye gara ije anyị akpọtara ụwụkwazi onye amụrụ ọkụọ ngwọrọ. What happened to onye nwere accident? Doctor certify ya na ọkpa ya adụgo damage na ọya gazi ije. What happened to onye nwere a condition that led to blindness? Doctor confirm na ọya afụzi ụzọ. What happened to onye nwere condition? Doctor confirm na ọya anụzi ife. Ebugharị shu onye ahụ confirm na onye ahụ ya anụzi ife. What happened to those conditions? What happened to somebody with fibroid? Along the line, fibroid disappear. A geozigemal operation. Obu fibroid wepụta ụwa. What happened to onye kwuru na oye GCS wee mụ nwa n'isi nwa oso ebuka? Along the line, miraculously, the person mụọ nwa ọdụ ndị doctor ọcha ndị doctor baa n'anya. All those things or condition mmadụ bụ wepụta ụwa. Ọkwefụrụ na aghụghọ abago na ọsọ ka ọ na-agba 50 million ahụ iche na ihe eke ọzọ o wuru na 50 million agbawa ọsọ. The fact is that na ndị otu ihe na-akụrụ ya aka even when they know that they are scared. You see, ezugo na isiri na o nwere ife oyi emenwu na ijide ezugo ibunye ya enu kụọ isi n'ala nyakwazi ka m pụtakwazi ka mụ na-agba akwazie mgba itimekwazie recondition na ọgụ a mụ na ife mere expect wee pụta ozugbo tụtụrụ nlacha nke ọkwụrụ ịsịakwazie m mba na ya anụ ọgụ n'ime na ya anụ n'ilo iso ihe mara na mụ na nụọ n'ile etiwo ngụ na anyị nụọ n'ime itiwo m nwaanyị iji hote ihe bọtụ ịmara na onwe recondition nwere ike ijiri wee tiwu n'ọgụ ịghọtago. So amụnụ na-aghọtara ife na-ekwu so ife nji wee sị ka nye ụlọ update nwoke unu wee mara na Mathias na-agbazi ọsọ na confirm go na onwere uri ife Jizọs ya eme ka anyị hapụkwa enwe obere oge ọ ya ekweta agba na Jizọs ya eme agba ndị ọzọ because for nyanwa ịda aga anyị gwara nya you are subject to go and verify. O nwere ife na-aza na onye a wee pụọ wee jebe ebe o jelu n'ụwa niile na ndebe ha niile na ogbe niile na family ha niile mana ọ da agazi ije kekwa wụla accident bụ onwere kekwa wụnọ condition mmeri ihe mgbe ọ nọ na nwa kekwa wụnọ rare condition o nwere ụmụ condition na-adụ hormonal ụmụ ife a mere onye ahụ o nwere ụmụazị amụrụ tata ha aga ije emegide ife oge ibe ha ji aga ije ha agaghị ije ha megide ife ahụ too ha aga ije ịghọtago that kind of thing. So na ebe ọ wụ na Mathias kwukwaziri na ife ndị niile na Jizọs ya emenwuye kama na nke onye emenwuzi iwu ndị amụrụ amụ with that condition ka anyị cherukwe oge ọwụ na accept fully na Jizọs ya eme nka which is not accept to go because for nya wee da atụ egwu agwara nya sị go and verify. It is subject to verification. Ije n'ogbe ndị ogbe agwa yes no deto and na onye a wee tu a ka ọ dụ wee pụ mee ka ọ dụ wee bata you confirm wa confirm sha iwere ego anyị nye anyị. It is subject to verification. Ị na-agba ọsọ si na na-eme arịnji na ndị ụka na-eme arịnji ndị ụka na-eme arịnji with ndị ogbe ha na-eme arịnji with ndị ogbe. People na-agba n'ọkụ steady have been healed. Why can't you follow up and go and look for that person? Pagharịa na the whole church isi a na-eme ife a jee chọba those people wotara m mmadụ 50 ọwụ not fake ka ha wụ ka m wee malụ ịghọtago ọwụ onye like onye nke ajụrụ kere ife anyị emelụ instead of ọya asịsị kpere ekpere ka ọfụ ụzọ kwụsị nye ya ego ọhụ nke ahụ ife na-akpe ihe nye mmadụ ife ha akpe unless nọ na Chineke just decide ya ka o mere ebere maka na ọ sị na onye ọya emere ebere onye ọya emere ebere. So ife nji wee bịa ka nye ụlọ update nwoke unu wee fụ na Mathias gbara ọsọ ọ gbara 440 na Jizọs na a na-ekwu na ongozi ife anyị na onwere ife ọ ya eme na-ekwetakwasị iri na onwe eri nke ọ ya eme narị enyekwasị condition to ife ọ pụrụ ime ọkwenye ahụ ife nsịrị ka m bịa gwa ụnụ ịghọtago na-ekwuru ri na ọ yara agwọ onye agha aga ije
kama na onye eji condition ahụ wee mụ na ya gwụ onye kpuru isi kama na onye ọya gwụ ọwụ onye amụrụ with condition nọ n'okpuru isi wee mụọ ya na ọya gwụ ọrịa niile nọ ndị amụrụ with that condition bụ ndị ọya gwọ. Ịghọtago? So ọgwọ ka ị wee ghọta. Daalụnụ hinne, share this video. Daalụnụ.